Eze Nri adịghị n'ụlọ. Eze Nri a na-akwa Eze Nri na ndụ. Eze Nri a na-akwa ya na ndụ, akwacha anyị oduzi ọnya kpata na ndị Nri na-ego ụmụaka nri. Ụmụaka enewu ya afụ na ụmụaka mgba ụmụaka na-eso Eze Nri. Abịa kwacha Eze Nri oje ha nakụrụ mmiri ebe a natarughị ha na-egwu ha na 4 feet ọrikpu ekpochie ha gbabaị ada nwunye ma ndị nwunye ya akwagido ya kwacha ihe niile ya akwaghị agba ha na 21 gun salute esetiri abụọ duru edunye nwa ndị aka nri eduru bịa n'ofe nri ebe a ka ọ ga-ebizi for life. Ọ nwụọ atụfuo ozie chi ha taa azụ bịa kụọ belu na Eze Nri anakpuo n'ofe agbaba afa chụba aja wee chọkwa onye Eze Nri ga-agba. Eze Nri adịghị ka nke be anyị. Eze Nri tupu ọnụ kwuo kịta asị a na-agbụwa na aha agbụwa mana kịta Eze Nri na-ebizi n'ụlọ omenala ha emerichago ha. And that is why the only people na mmadụ dara ome today gburu onwe ma ọ gbaa ọdọ ndị Eze ndị Nri ka ị ya agba akpọọ ya asị alụ because all their power, all their right. Because now Igbo staff na watch Igbo fan na Igbo fan. Ọ na-ebi permanent before. Yes. Permanent. Ọ bụrụ ha na-echi ya Eze Nri gbaa onwezi ihe jikọ gị na mmadụ. Gị na nwunye ga ama mmezi mmekọ. Etu esi afụ ya bụ o nwere adama. O nwere ihe na-abụ ọpụta ezi skọs chai adama eburuzie ikwu anwa bujerie and eventually rụzie na omela traịs na ọnụ ya afụ ya. Nwaanyị ka na-amụ nwa ada afụ Eze Nri eburuzie okwu ahụ pụtaruo ọ ga-anọ na tron ya ọnụ abata gbuchapụrụ ya na-ene ụlọ nwa aka Nri ga-ebupụtara ya ọjị o were aka ekpe nọta aka nri n'ụkwa ọjị ahụ si otu a chee ya onu n'iru ọnụ ama aka were ofu odobe nke ya were ofu ke nke ya ọgọ ebe ụnụ ndụ ọgọcha ọjị ahụ ọwarụtarụ ya na mmadụ agaghị ata nke ahụ unu weelu ka unu ya ejikwago ya ndụ gbaa nke ahụ ka unu ncha ya and ọjị ahụ agaghị emetụ ya aka metụ ya aka ma ya atazie na-etu ahụ esi bupụta ya ka ọ ga-esi chee ya n'ihu ọkara mmadụ ọkara mmụọ ka Eze Nri bụ ayọtaghị ya na biko apụchakwa ihe a na-eme. Eze Nri adịghị ebi n'ụlọ bifo ibu na ọrụ eri a kịta ije na ọrụ eri kịta a ka nwere ofe nri ọ na-eri ebe a ọ dịka ihe ọ na-eme eme asị agụ ukwu niile abụrọ ndị Nri sọ ndị bụ ndị Nri na agụ ukwu bụ aka mkpesị. Nsị gị na ndị a na-agwa gị the truth ha bụ ndị one village only bụ ndị Nri and aka ha bụ obere nwa Nri ajighị ọfọ mana ọha na Igbo n'aka Ustagbu na during his reign ka emere change of na-amụ ntị nne bụ onye Nri ga-ebu aka mkpịsị ọbụ diọkpara I can never lie. Ọ bụ ụgwọ nna m enwe ọsịrị pas mana ihe nji eji ụkwụ nkịta aga bụ nke m kwutere ka m zọrọ